nwa nke mbụ n'ụlọ. Ya bụrụ na m ga-alụ ụwa ọzọ, ka m ghara ịlụ ụwa ka nwa nke mbụ n'ụlọ. Ụwa akpụọla m kodo, nkweta na ije ụwa abụghị kobo. Ma mmiri ọ na-ezo ma anwụ ọ na-acha, nchekwube niile dị n'ebe m nọ. Nlọ ụwa ka nwoke, nsogbu mbịa ka nwaanyị, ọsọ agba. Isi eregidela m ọkụ, nke na onweghịzi otu ntutu fọrọ m n'isi, mana ihe na-enye m obi aṅụrị bụ na obi dị ụmụnne m ụtọ. Onye aka ruru kwa nna ya na ọ bụghị diọkpara gburu nna ya, onye na-egekwanụ gị ntị? Ịbụ nwa nke mbụ n'ụlọ gụnyere ịbụ nna bụrụ nne. Ị ga-abụ ihe niile nyere ihe niile. Ị ga-echere ọha, chere eze. Ị ga-eleta onye ukwu, letakwa onye nta. Ọ bụghị mmadụ ga-agwa gị, ije ụwa ga-atụpenye gị azụ. Ọ tụọ gị n'ọnụ, ịmalite jụọ onwe gị ajụjụ: abịara m ụwa ahụhụ? Nke m ọkacha njọ? O nwere onye m tara ji ya? Ụwa eji m gị ụgwọ? Hapụnụ m ka m ṅụọ mmiri tọgbọ iko. Ụwa nke m ọ pụrụ iche? Nwanne m, ọ bụghị gị mere. Agbamume gị si n'elu na-abịa. Ekele nwere ike ịdị ụkọ, mana ekwekwala ka ihe ọma gị taa mmiri. Ịbụ nwa nke mbụ n'ezinụlọ kpọrọ akpọ ka okpokoro mbe. Ya mere anyị ji na-aja ọkpara na ada niile nka, na-asị ka Chukwu na-agọzi unu ụbọchị niile nke ndụ unu. Ndewonu. Abụ m Ugochukwu Benedict Alugbe. Nọdụnụ mma.